because one become a share defy the market day. Yeah, my affect you Allah the power. Those powers say the lawyer. More one nine you will go on. Age share and you get ginger. I get message at home. I don't know against him not to be. But to the eager way of sit at home, our home the best. You cannot stop the market. You stop Igbo market. Even a problem, you may agree with Nderendo. Nderendo is not in agreement with you. And then that Kabbalah Lumahe. Ekwoku ahia. When you Igbo market days. Ahia azụzụ ahịa eke ahịa olu ahịa afọ na ahịa nkwụ ị ga-amachi ndụ ndị Igbo gbara gburugburu ahịa onjuka gị bedo obodo ọbụla eji enwe ahịa abụọ ọwa otu mma nwa bekee bịara ala Igbo iji gwa gị ahịa ji ere mkpa maka mmụọ n'obodo ọ gbara isi enwere nke eji akpọ okwu mmụọ ya isi mmụọ ọtọ ọdụ ya ime ahịa ka ọ nọ ma nwa bekee bịara anyị lụchiri nwa bekee ọgụ ịma a na-akọ akụkọ ekumekwu asị ga-ejikwa ndị ekumekwu ji ekwensu anwụ jike lụọ ọgụ ọrụ ejikwu otu mmụọ ejiri lụọ ọgụ ahụ wụ mmụọ ahịa mmụọ ndị ejiri hime ahịa ka ejiri dị mejọ mmụọ ndị ejiri lụọ ọgụ ahụ obodo ọbụla ka mmụọ nwojee maka ahịa na ahịa ịbịa na ntọala okwu ọwụ otu ahụ lụọla ahịa webe hezuga ahịa webe ọmụkwa hezuga azụga nga alụkọ ọgụ ọwụ mmụọ ahịa ka ejiri lụọ ọgụ ahụ anyị ji mere nwa bekee nye nwa bekee nsogbu nwa bekee kwana ịma na agwara m ndị mmadụ si Christianity dị diabolic but achọghị ikpe nwa bekee achọghị ha mere na iji nye m nsogbu anya nwe jiri drag ya for 31 good years ọ gaghị nwe endere 1914 Nini ka nwa bekee mere nwe make sure that they stamped their foot on that place ịma abedo onye Igbo shigini na-ewu isi na ọdụ ha ime obodo ọla nwere isi nwee ọdụ isi obodo ka anyị eji akpọ isi mmụọ ihu mmụọ ebe ehi mara central shrine ma akwa ndị so bekee ọdụ ya kwanụ o ahịa ka ọnụ ọnjuka wọcha mmụọ wụla n'obodo na mmụọ ejiri hime ahịa eji enwe connection eji enwe ihe jikọrọ nwa m ma nwa bekee bara m achị ihe ejiri lụọ ọgụ mmụọ n'obodo nwa marachi nwa ojee direct to ihu mmụọ ndị obodo ga-ama ahịa nwụchọ ga ime nwa eje ma ime ahịa jee defy the market lekpa nwe ji mee ya by ịrụ church in almost every community na Igbo ịrụ church in almost every community na Igbo onye nwa bekee mere ha church ndị arụ na nọ by mistake all the well calculated n'ahịa ọbụla n'ala Igbo enwekwara okwu mmụọ a na-enwe okwu mmụọ n'ahịa a na-ehi ahịa without okwu mmụọ na ebe ahụ ka ha gaziri nkwa chọọchị ha nụrụ chọọchị mmụọ gị wọchị ya chọọchị ọbụla adịghị far from the market ha emegawa defy ịma na enwere ihe ga-eme o mere nga gị ịba obi m mana sị gị nwaanyị nụ nsọ ejila aba na obi m nwaanyị nụ nsọ bụ obi m o merela obi ahụ so a mara ahụ nwe were ụka ahụ wee ahịa nga ahụ edify ya na that market nwa bekee ma ha omega ha niile o mere well calculated onweghị nke o mere by mistake ọdụka chọọchị gị wọchakwana ebe nọ katidral ji wọchị obodo ndị anọ katidral gị so onwe relay their history ị ma ha play ahụ major role na ha ọla gbasara Igbo spirituality nwa bekee arụghị ahụ rụrụ ha niile o megara well calculated enweghị nke nwa bekee enwere ihe meji agwa ndị mmadụ anụ nga de mee translate a Bible Igbo egbu nga azụ na egbu this wall na the other side of the wall ma the church nwere boundary this wall ọ ga-anọ mee translate Igbo Bible na ndị wuche ma because ndị nwa bekee ala ọbụla nwe so much no enwere ihe mere ji hapụ Ọnịcha anọ Ọnịcha emegasị ya before gbara ma egbu ọhụụ ordinary all because of the position of Egbu. And ma me nwe bidoro defy ma what I mean
because family will around this area. Family will the only river walk. 1 year will not 1 year. Every other river will one. And many that week. Family does not come at anyhow. So mango part that nonsense and we be in the Bible here. Oh mango parime. But nde manama hemu kubaya ba me that. And church in other area. Ima nebe wona here no. Eba fira here. How can you the central market? Egu da here about afora. But ken kwa hari makozo because on koja zo ebe oboshi. Ebe oboshi wa. Ubu na ke ukezuka. But ku blaka oyima hoda here. I'm going to lock up shops. You are. Why? Because when become a share defy the market day, you may affect. You are the power. Those powers say the lawyer. More 1 9 you will go on. Age share and you get ginger. I get message at home. I don't know against him not to be. But to the eager way of sit at home, our home the best. You cannot stop the market. You are also again. You stop IGBO market, even a problem, Maka. You may agree with Nderendo. Ndemurangu is not in agreement with you. And then that Kabala Lumahe. I want more show Rishi. The one you can enter, and yet she name and a key. John also like she may hear him. They went ahead and did sit at home. More than hundreds of thousands of IGBOs came to sit at home. I am an woman who for the cave, but many pushing a woman head up a man, then a paganda and would you book and the move. Oh, more day bago, more than enough for Lumago, Hopper, Yabi money at your own. I will motion name and I sit at home. John knows also. There are so many ways to go to post office. Let us find another way to do this. Let's talk IGBO market. You are because give me sit at home every Monday. Yadaba heke, yadaba holy, and I hear opportunity when I hear Azoka. Yadaba holy, yadaba. But as he gave me a name as if we are against him, Ulu, oh, Makahe, or Galalu. Oh, yeah, Bagoko. Only okay, Paroya. You can't name your Goko because it's okay. Because you will get a car. Oh, you're getting up. You got to get a car. The Legion Moyo. I made a women who are Oko. Maka hi gbeji la kusla. Oh, the summer here no kuchele ka eji le log ku meku. Aji kwa na ahia ho, padu na ahia ho. Padu ya peji padu. Maybe mu ogunda ayeloka, I no na mejele. Ani ebuka anyi ndebe ka anyi wa pa n'ime ụka, ụfọdụ aba Judaism. Ele bi geje ahia mega. Ya shi pa ndu ndị mego mena la. Kwa kese gị na padu ahia, padu he padu. Awazi bi geji me hi mega nwe eh. Padu ndị nwa dara na do nwowa. Maka nwanne but there are so many wrong ways of doing things, and you cannot progress in an error. You are what I'm saying now. Okay, any dine mention. And let the Ishina. Okay. I have a match back is supposed to have from the very beginning because I got lose Yaga and Gana. What's why in nature, she? MG. Come on, I got me picking them and none to man. In quest of image, IGBO, or Galalo. I am going to stop here. Or Gawanapa. You are? I wanted to be going to home. But I don't know she told me. Makakamoga, ewu organiha. Anya labo as. Makani 3 from very beginning. Tia. Before they question, I'm a home against. I'm a against the movement. Hem brand look here. No, Makaho can you do? Home, Allah. What tell you sugar here? No question here. Oga bungo man. And then, oh, quite a kayaba. Ogulango man. I live out here, both. Even the progress in marketing. You know again. Even the body good in commerce. Our life is attached to it. Our own ego. Our own life, physical life, spiritual life is attached to buying and selling. You don't stop it because because you are getting this is your life. You can't stop when you raise your hair.
Iheanyichiukwu. Even ordinary nwaanyị alụ alụ. Ihe iche nga alụ ka nwaanyị. Ị ga-ahụ ihe eji eme di ahụ. Negotiation. Bargaining. It's part of Igbo life. So that is I got stop and that has to and the worst thing you can fight with is Iheanyichiukwu. Mama, what I'm saying, if I say Iheanyichiukwu, you get one day I give sorry because Iheanyichiukwu. Iheanyichiukwu odidi gamere born mana bi chi channel but Iheanyichiukwu. So mun have plan him. Let us find a way to sort out this issue. Kesika at home are ma. Ndocha nwere ike ime ya awokola mu. Ndị Igbo nwere ike ime ya awokola mu. But all ki Igbo me ya ndocha nwere days. Ha nwere market days and you can't stop the market. There is no Igbo life without the market. Ezemmuo ichizuru imezuru ịgazugoro na agazu ụmụ Igbo ndị ọma na-ege ntị ihe na-ewetara unu nkụzi otu esi ahazi Igbo, nkụzi gbasara Igbo, nkụzi ma na asụsụ Igbo. Ebe a nọ taa wụ na egbu Owerri, ihe Owerri gịnị? Owerri North local government area nke Imo State. Akwa mụ ezigbote nwanne unu nwoke Chukwuemeka, the Unified Igbo's now proponent. Ya wụkwa na Ojembe Enwero one n'ala Igbo niile. Agụma edosata ụmụ nkụzi a mụ na agụma ewete agụma abịachi mụ na Ezemmuo anọrọ one on one. Anyị ajụkasị ha ajụjụ. Unu le anya ọ dị well informed na ihe gbasara Igbo cosmology, Igbo spirituality na ihe niile gbasara Igbo. So I will bring you his show very soon. So sonyere na tụsasị ya n'ozi a ka udo na-achị n'ala Igbo. Ezemmuo.